So let's learn the dance step today. The video with this community, I did 3 different Western steps. I'm teaching you one in this video. Egwu Chukwu jiri chọọ m mma. Nwoke ji agba ya. Engineer Peace, ọma ya Ụmụ agba egwu m. Ande ndebi unu anụ n'olu m. Chiweye beribana e. Egwu adọgbuo m o. Ejila ejili ka agbake. Bonga lele. Eji nwayọ nwayọ asọ ya. Bonga lele. Egwu adọgbuo m o. Abụke akpọrịala limit. Bonga lele. Abara m afọ. Bonga lele. Egwu adọgbuo m o. Alright, let's go.